Kuroto, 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 kuroto. Stand up, stand up. Kuroto, kuroto, kuroto. Stand up, stand up, stand up, stand up. Kuroto. Stand up. Kwụrụ ọtọ. Stand up. Kwụrụ ọtọ. Na nke ụbọchị taa, anyị na-amụ asụsụ Igbo. Kwụrụ ọtọ, stand up. Please kindly subscribe to this channel. Give us a thumbs up, like, comment, share. Let's learn Igbo language together. Maka na asụsụ anyị bụ njirimara anyị. Asụsụ anyị bụ omenala anyị. Ka anyị mụọ n'asụsụ Igbo. Stand up, kwụrụ ọtọ. I am standing, akwụ m ọtọ. I am standing, akwụ m ọtọ. Sit, nọdụ ala. Sit, nọdụ ala. Eji m n'aka na ị na-esonyere m. Door, ụzọ. Door, ụzọ. Door, ụzọ. Visitor, onye ọbịa. Visitor, onye ọbịa. All right, let's do small exercise. Open the door for the visitor. Open the door for the visitor. Meghere onye ọbịa ụzọ. Meghere onye ọbịa ụzọ. Stand up and open the door for the visitor. Kwụrụ ọtọ, meghere onye ọbịa ụzọ. Kwụrụ ọtọ, mepere onye ọbịa ụzọ. Remember, stand, kwụrụ ọtọ. Stand, kwụrụ ọtọ. Door, ụzọ. Door, ụzọ. I hope you're getting it. Door, ụzọ. Visitor, onye ọbịa. Visitor, onye ọbịa. Stand up and open the door for the visitor. Kwụrụ ọtọ, meghere onye ọbịa ụzọ. Drinking water. Drinking water. Mmiri ọṅụṅụ. Mmiri ọṅụṅụ. Drinking water. Mmiri ọṅụṅụ. Stand up and give the visitor drinking water. Kwụrụ ọtọ, nye onye ọbịa mmiri ọṅụṅụ. Kwụrụ ọtọ, nye onye ọbịa mmiri ọṅụṅụ. Stand up, give the visitor drinking water. Kwụrụ ọtọ, nye onye ọbịa mmiri ọṅụṅụ. Give the visitor food. Nye onye ọbịa nri. Food, nri, food, nri. Nye onye ọbịa nri. Give the visitor food. Please share, like, comment. Let's learn Igbo language together. Feel free to ask questions. Feel free to criticize if you can. Yeah, it's part of learning. The most important thing is that we're learning Igbo language together. Maka na asụsụ anyị bụ omenala anyị. Asụsụ anyị bụ njirimara anyị. Ka anyị na-amụ asụsụ Igbo. Ọ ga-adị na mgbe ọzọ. Ka emesịa. Bye. Do not forget to share this video. Do not forget to like, share, comment. I love you guys. See you in my next video. Kindly watch.